otu Standards Organization of Nigeria SON ụlọọrụ ha na Anambra State ekwuwego na ya dị njikere ịnapụkwa akwụkwọ ikike Asambodo Mandatory Conformity Assessment Program MANCAP certificate nyegara onye mmepụta ngwaahịa ọbụla bụ onye ngwaahịa ya etozughị etozu na Anambra State. Ọga kpatapata nke otu SON bụ Malam Farouk Salim onye ọ bụ onye nchịkọta nke ya bụ otu na Anambra State bụ injinia Onikpede Adeoye bụ regional coordinator nyere ịdọ aka na ntị ya n'oge ọ na-enye Asambodo MANCAP nyegara ụlọọrụ karịrị 13 n'Ọka. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata ji akụkọ a wee bịa n'uju. Na okwu ya na oge mmemme ahụ, Malam Salim kwusiri ike na ngalaba SON na-agbasi mbọ ike ime ka ndị na-arụpụta ngwaahịa dị njikere na ụdị ngwaahịa ha na-arụpụta ma kwụsịkwa ike na Asambodo MANCAP certificate enyere ha bụ nke ga-egosi na ngwaahịa ha na-arụpụta bụ nke tozugoro luo otu o kwesịrị ịdị ma gwakwa ndị na-arụpụta ngwaahịa ahụ okwu ka ha gaa n'iru na-arụpụtakwa ngwaahịa zuru ezu oge ọbụla. Na oge ọ na-ekwu okwu na aha ndị e nyere Asambodo MANCAP certificate, Maazị Ikechukwu Igbuzilike onye bụ Executive Director nke Transtel Ventures Nigeria Limited mere ka amata na ikike MANCAP certificate enyere ha bụ nke ga-eme ka ha na-arụpụta ngwaahịa ha dịka otu o si kwesị ma mekwa ka ndị mmadụ mata na ha gara agbanwe dịka ha si arụpụta ngwaahịa ha n'ebe ndị na-azụ ahịa ha nọ, nke ha ga-ejikwa obi ọnụ were na-emepụta ihe a gwara ha dịka esi nye ha Asambodo MANCAP certificate.